ọkụkụ na ọkụngwọ gị laruo aziri m nne mụrụ m shara gị laruo aziri m na mụrụ m shara si ma egbu ga-ewu shara si ma egbu ga-ewu shara nnekwu nna nta shara gburu ewuru ukoli shara te ha zogozogo shara tekwa zogozogo shara nne-ekwe m kwu okwu shara ọpịa gamrolu shara nna-ekwe m kwu okwu shara ọpịa gamrolu shara alụam iwo alụam ụwara abụọ makwa ụwa fọrọ m olu shara unudowo abụọ wụrụ mbasole aya mbasole aya mbasole aya mbasole unu ilu ọnwa abụọ ha majuwadụla ahụ kọwara unu ife ọwụ ọhafịa mana n'onwe unu ọpịa nta agasaja ali ọ chọsaja orogboro ebe bọghị niilele ekpe akpana ya gburu ọpịa agaghị elu ya na-aga ali ọ chọgo ibo ya akwụkwọ mmadụ orogboro ya ọ na-agbọtọrọ ali unu nọ ha eji ya mmeri ọrụrụ ali nọruo afọ olu ọhọlọ mere ali ife m kọ ka ijen wo onwe ilu ọnwa nna mbe m kpairi unu mbe zuo ozi eke anya asị ya egbu ya asị ya arụla ala egbu ya unu ọ bụrụ mbekwala ya alaja ogo na ọwọ ha fụsi egbule ya wọkwe eburu ya asị onye bu ya na ya n'azụ ndị nkwa anọghị ifu den ndị nkwechi anọghị ifu nnọwụ ana-akụtụ mbekwalụ mbe asọle mba den ndị nkwechi a na-ekwechi ahịa mbe asọle wọkwe na-akụ ya nọ ha abụghali mbe bịa sị onye bụ ya n'isi goma olu adịghị efuru ogbelitụla olu elu ma marasị obi dị unu tụọ ma ndị ife marasị ekele onye ozi onye meli elu ya elu ya ti mbe asọle mba wọdụmarụ ahịa mbe asọle anaghị etio mbe ga lụkọrọ kpumsọ ya nọdịkwa nwe eti ya titi ka ụmụ anyị na-egbekwa mbe asọle nke ezi ya wekpechikwa ahịa mbe asọle wa amaghị mbe asọle nke ezi ya mbe alale nke oge nka ịsacha ya ne gara gafe oke ya ọhụ ara anọla nke ọrịa mmadụ onye ibe anyị olu wụda fọma kanselọ onye agba ekpu anọghị etiasị ofu ule beta mamunu ma ya n'olesi afụle ya anọkwakwa nnọhụ abịakwasị ndị ọwụ ga-anwe fọwa agba ngwụ ugbu a atịkọma onye anọkwaka ọwụ ndị onye mmemme asọle ọ dị ha abụọ ugbu a anọkwala m nwa n'elu mmadụ agbarala ibe ya gbaghata ga-abịakwa ya ga ama ngụ gafụ ndị agbagide mere ma ndị ikom onye olu amarazi m ya a sịkwa mmụọ efu ule beta anọghị eme wọdụ ha ọ dịghị nke afọ ule unu lebapụrụ ife anya ọhafịa unu etepụla iri anya akụ mbege na-agaje n'ihi itutu ọya wụ obi mba unu nọ nwe eji nwayọọ egbuchi onwe unu abịadụla nke banyere nke wezi ụka a sị akụ nwata ji gbagbuo agụ eji epinya o mere mmụọ iji gbadịkwa pesụl ọgwụgwọ mere mmụọ ọzọ ya ọgwụgwọ mere mmụọ ọkpọkpọgọ pesụl unu lebapụo ya anya ibe fe ọjaga ọha afịa na-eme ma ndụ nwata edoteghị anya ekutu ndị ikwu ya sowo ma unu eme ozi gị be aha nye ma oziri ya unu leri abịrịba ụmụmbekwa mgbe ọ gbabịrịba kpachi oge nkụ ejeghị obi ejeghị beta ya nwụrụ ndị aka afụ ụwa ọkalasajiri unu ma ozikwa na ọha afịa ahụ n'ihi anọnwa egwere ya mmeri nke kabadụrụ ọjọọ unu gozikwa ntị akacha nwa ya ga-elekshọn ọkwa unu ekowa ma ya ga-ebabarịọ ndị adịelego ji wụrụ kere m hụrụ m ndị elego ji wụrụ duọda ife ekwa n'unu na ime onye olu ya wụrịrị anọghị duọ post ndị ife anọ onye ndị ife rie onye olu onye amụma ọkụkọ abụọ ndị ga-ebu ọchịchị olu buru ibe atụ ya azụ ndị elego unu ya eji ọrụ erulego ugbo ọrụ mgbe ma unu egbugbu ma unu ejeghezo ndị ife afịfịa awa ọnwa aja gbagburu unu ndị ife adịfe akaba m na ọcha tụọ ndọghị achọ ndụ na-agbagbu m gbanị ga-eji agbara onwe wee du mmadụ te gbara awọ gberezie m tagbuo ma ijikwa mma m abụọ nka ndị ife amara ife ọwụwụ mma m bekwanụ ya na-eme ọha afịa unu bekwa ngwa nwa ha ife ụfọdụ ọ lebapụ ya n'anya n'ihi ọ gaje nwa n'ihi na-efu n'ụmụwọ mmeri ikwu gbu ọchụ anya adịwa ogo ife ọkwara nwata ukeghe anya nwa tụha gị mgbe bịa mee onye ọha ebe na-ebebe ya okwu unu ya gị asịkwa dị egwu ị na-eme ya nke gị ka mma ọdịdị before you know it ya ọpajiri agba mpaghara
ọ dị nwere fọn ziga ndị sị na anyị gị ndị chụga Biafra anyị achụ Biafra anyị abịakwakwa ndị agbagbusi onwe anyị ala Biafra achọdụlụ ha mmadụ ole lụọ ọgụ Biafra ọlụ girigiri ugwu eze unu leba na efe anya ọhafịa ọ dị m ụtọ mgbe m nụkwakwa ya gị nke ọgịna ụbọchị ọhụpụ eji ndị ele ga-eji nọdịkwa eji ụra atụgodo otu akụ akụkụ gọmakwachi abalị chi igbo ndị ya na nga ụra ka akpaba ya ọbụbọ anyway unu amagharịkwala ife m aka arụ ndị mmọnwụ asịgo ọha ọ dịghị ukem maka ekpekefe kan